arụ obere nwa a na-akpọte nkobo mma mgbe a mụrụ nkuru n'aka bụzi ọrịa anyị na-arịa na vileji a na-ebutere anyị aja aha dis boy anyị were ọnọdụ were ọnọdụ dozie ya hazie ya si ya ka ọ dịrị ya mma dịkwara anyị nwa mma ihe o meziri were ikike aha nyere ya were ya wee na-emezi ihe ọzọ o tebe aka mụ na mama shara ọnụfụ iwe na-egbe nwaanyị a ọ na-aba mba ọ sị ma ọnwụ na tenkobo ewechatara ara nwa ya na ike nwa ya wepụrụ ya ga-aga na nke igwe ga-akpesa aka m adịghị ya nweosu ekwuru m ekwu otu nwaanyị si akpaga agwa nyaa gosiri m na onwe ihe o ji akpọrọ chacha onwe ihe o ji akpọrọ ọ na-ahụ anya ka ndị ara ị na-ajụ m ihe m chọrọ ime nwamba achị ahụ mgbe nne ya nọ ndụ nne ya na-akwanyere m ugwu na-akwanyere gị na onweghị bọọbụ ugwu nya onwe ka that boy wuru m nsogbu m ga-anya na vileji a ana m aga na shrine ahụ nkịta ga mmebisie ihe niile dị ya dọkacha ihe niile dị achọ m ịma ijiri wee gama n'okwu agbụrụ ahụ agaghị enyere anyị aka ma otu ihe m si m agwa gị ụna otu arụrụ m chọrọ ịta ugbu hapụ mama Sharon o bu agha ka ya ebucha agha ka ya anyị ebukwe na agha ka anyị n'ụzọ ka anyị obodo ha anyị nwaanyị ọ ngịrị ka m ga-emere m achọrọ m nọ ka di m hụ m n'anya nke ukwuu achọrọ m ka ọ hụ m n'anya dịka nwoke a na-akpọ Romeo Romeo na Juliet ele ihe o ji wuru ụdị ịhụnanya ahụ ka ị chọrọ ịhụnanya onye ọzọ mba ọ wụ ụdị ịhụnanya Romeo kpọtara m nga ọ wụ ụdị ịhụnanya ahụ ka m chọrọ ịma nwoke a na-akpọ Romeo ọ wụ ya kacha eme ịhụnanya n'ụwa nke niile ọ ya kacha eme ịhụnanya nke ukwuu ngwa nsogbu ọnọdụ ebe ọ ịhụnanya Romeo ka ị chọrọ ama enye ya mana ị ga-akwụ m 10,000 cefas eche m Kongo ka m nọ eche m Kongo mana ị gaghị na-eyuzu foreign currency eche m ọwụ ya ị ga-enye m 10,000 naira ọgwụla ihe ị chọrọ a ma etiri gị 2,000 naira n'elu ya ị nweghị nsogbu a ma etiri gị 2,000 naira n'elu ya 2,000 elu 10 nwedo nsogbu ngwa chere ka m consult congolais. C'est moi, c'est toi. C'est oui, c'est Romeo, c'est Juliette. C'est toi, c'est Miss Owa. Je comprends pas. Je ne sais pas, Romeo, Juliette, c'est quoi? C'est parlez-vous. On s'en dit quoi, Wego? Ọwọ́ ego otu ahụ ịma n'ụzọ ụmụ yahoo na-eji ebute ezigbote ike na-eshi nshi ọ na-ahụ ndị yahoo anya awụghị anyị ọ dịkọ gị wee yahoo onye ga-awụdo onye yahoo ị na-achọ ticha dọbata ya n'ime yahoo ngwa chọọ ka mkpọkụ ihe agụ ọtụrụgbọ abịala m kwuo na ihe m ga-anụ gwana m aga m anụ ihe agụsị m gwa ọnụ ọsọ m ji ọnụ ma ọ na-anụ maka ndị a na-atashi ụmụaji ndị a na-erishi ọ na-anụ maka ha sị m gwa ọnụ na ọnụ ga-erishi ọnụ ga-enwe ego ọnụ ga-akpata ego karịa onye ọbụla nwere ego n'ala ekwen ego ọnụ ga-akarị ha ọzọ dịka ibe asị m gwa ọnụ na ọnụ ga-erishi na rie mkpụrụ ụbọchị in fact ọnụ ga-erishi na rie ụzọ ụka abụọ ọnụ richaghala shin ụdị ego ọnụ ga-enwe enwebedo onye nwe ụdị ego ọnụ ga-enwe n'ala ekwen onye ya gosi m gwa ọnụ asị m gwa ahụ ọnụ na ọnụ ga-eri shin rie na shi ụmụ nwaanyị maka na ọnụ rie shi nwatakịrị nwaanyị ọ bilion shi ụmụ nwaanyị na-ara ahụ nchọta na ọnụ jishi ike chọta ala shi ụmụ nwaanyị rie ya ihe ọbụla m na-achọ n'ụwa ụdị ego ọbụla m chọrọ ọnụ ga-enweta ya ọgwụsigo nwere ihe ọzọ ha kawanụ nna onwe na ihe ga-enyenụ n'anyị ka anyị ji gidenụ ka anyị chọọ ya wụ na ego nụ anyị na-eme ndị mgbe ochie
anya na-eme ndị ushi ya na-eme ụda operation digital ka anyị na-eme operator ụdị ihe ndị mgbe ochie ịghọtara okwu ọnụ m nkịtị okwu ọnụ ndị mmụọ mkpughalị omen ịghọtara gawanụ na-enwere nsogbu garie chọba ọnụ ga-erishi nna anyị ewe n'iwe ka ego ole ka anyị ga-enye gị 20,000 ị ga-enye m 20,000 ya ma weta 20,000 ọ nọ nchọ ka m bido ọrụ 2020 kedu ife anyị mere gị anyị merele ole ihe anyị mere gị tenkobo anyị merele ihe ọ bụzikwa ọlụ ha nwekwara m n'ike m Tekobo, ọ gịnị dị ya? Gịnị ka nyekwara nwa m ya? ike Mba, biko. Mana ị ga-emecha ọzọ ka inye ya biko. Ihe ọrụ ike ndị agadi nwa ka inye nwa m. agwara m mgbe ọ bịara nga asị na nye ike saa ya were nwayọ n'ike na arị ya ndị mmụọ ji enwere ihe ji eme na echerekwa emecha a ga-enyechi ike asị mba na ọ chọrọ ike ngwa ọsịsọ ha ji were n'ke nọ nye ya nne m esogbula o ike ndị mmụọ na-enye ụtọ chi arụkwanụ enye na ike ụda enwere ike gịra ala ike ya ugbu enyere ya mana mgbe ọ dịrị otu afọ abụọ afọ atọ enwe ike gịra ụda gịra ekweta ha na ọ bụ ike arị ya mgbe ọbụla chere ịsa ahụ were mmiri ọkụ saa ahụ na-ebi mgbe ị na-ebili otu afọ abụọ afọ atọ ị ga-ahụ ụta na-agbagote tele mgbagote kwụrụ akwụrụ ka kenwe ma ụda anaghị eji eme ihe na emecha ga-eweghachite Mba, Tekobo biko. Ekwukwe n'ihe a biko. Kedụzi ihe bụ ihe nka? Enwere nwoke si abroad batara ga-ene ụdị ihe anya ọ masị ya. Mba biko nyocha anya o nwere ebe o si agbagharị gị anya bagodi ka icheke ọzọ were quality one ya na nwa m biko nna m enwede m ga-emeli izo nwe ị ga-eme hey ekwukwe ihe a biko ekwukwe na onwe ị ga-eme maka iwe wee m osuru m na gị kịta Yesu kirikiri akọ ya Yesu o ị chere ndị mmụọ na-atụjụ ihe na-eso eso Yesu ụda ka m iji m egwu ike ayọla ike ji emere m otu ike ji emere m iwekwalụ nchegharị Tekobo nwakpaka iwekwalụ nchegharị na ezigbo iwe ewe m ihe ahụ ị mana chi na mbọ ya na-akpọta Nkobo ihe o ji ike ihe agụ emege nọnsens achịrọ m ji ike ahụ ị hụrụ agwa ahụ nyere te ego ahụ na-aga mens haus ọ nọ n'ijiri ama ọrụ n'aka m na te Nkobo ewere ike eji emege ana na otulu ụmụ nwaanyị ya na-efu ihe na ịkọrọ gbagoro gị kọrọ aghọtabeghị m ichere ikwu olee ihe ichere ịkọwa ga-ema ntị ma agwa gị ọkụ ma Sharon ayọna na ochi lee Lagos yo ị mana chi te Nkobo njereja achụga nwakịrị ajụ ikwe Nkobo enyi Nkobo emara nwakịrị ya efu mgbe otule ya efukọ nwakịrị ebere akwa njem aka igwe ọ gwara igwe akpọ Nkobo Nkobo achị oke anyị ahụ ga-eme nwa niile ha abịachi ya na were ana ndeke nsagara asagị ndeke nrelo ya
ị ma na nwakịrị kwụ ọtọ ya na were ken akwa eyere ihe nye ya na were otula asileti ndị nọsịrị 1 pege otula akwa flat ana ayọ ya ayọ jasa igwe anachi ya ihe ọbụla ị ga-emefu ya sị that's what I can do. So enwe nnọọ ihe igwe nwere ike ime gbasara okwu a nna ka ahụ ke egamiwo ịmachi igwe enwe ihe ọbụla ọ chịrị ime iwe ejikwa ju m ahụ maka na achịrọ m nji ike ahụ nwanne m ọ na m ejila akpa kpee ezigbo ego kpa ego ri aha mana tenkobe ewere ya eme nonsense lenụ ihe niile bu n'uche tenkobe lenụ my whole dream ọdụm chere bịa n'ogodo ọdụ first ele ihe chọrọ ka ime na ka anyị chọrọ ime ụmụkwa ndị nọ n'ụlọ Sharon, Mama Sharon, Sha. Ogili ki bere ime, ogili ki chọtara. Le mma shalan na. Ogili ki chọtara. Biko, lawa n'ụlọ gị achọghị m nsogbu. Achọghị m nsogbu o. Obi adịghị m mma o. Mama Sharon, orubenu ka ụta ahụ. Iwe gị dị ọkụ dajụọ. Wetuo obi. Abịara m n'udo. Ị bịara n'udo. Biko, were ude gị gawa. Ọkụnụ ọwụ ndị okenye arụrụ ala nọ n'obodo a. Unu nọ. Tenko bụkọs ahụ ya wụ gịnị? Anara nwa m ara ya anara ya otola ya. Adịghị unukwe ndị okenye arụrụ ala. Biko, were buru n'onwe gị lawa n'ụlọ m. Tenko bụ keshi Kongo lọta. Amacha gbasara okwu a. Onye m ji sinima abịanụ ka m nwego okwu ọnụ hazie. Lee n'ọnụ gị. Ọnya nwere nji bịa. Amụga ya ọnụ hazie ya. Mba. Ọwụnụ. Gee ntị m ọwụnụ. Afọ anyị n'ụda. Onye na-ahụkwa na agara m Kongo. Mụ na ndị ọcha erikọ ndị mmụọ Kongo mụ na ha na akụkọ. Ịmakwa ugwarịcha ole na Kongo m gachara mụ na ha. Adịghị m ahụ ụdị ihe ụda. Ihe a na-eme ụda awụ international shrine. Bịa international shrine. Ongere ka m ga-emere gị. Ezi m nkwa ka ị ga-eme maka na asị ekene onye akịdị ya agọta ọzọ sọsị ka m bịa kene gị ma nke ị merele m werekwa nri na m sitere ka m butere gị maka na ịgbanigo na ihe merele m werekwa n'onwe m wetere gị ka iji mere ihe sọrọ gị ịgbani ana. Ka ewe eziokwu na m ahụrụ gị hụpa anya ịghọtara nkwa ị ga-ekwe m ụda awụ na ihe ọbụla mara gị m mere ị ga-ekwe ntị ọzọ na ya ị ga-akpachi ọnụ buru ya n'obi imeghala nke eziokwu m niile enweghị ihe m na-agịrị enyefe amenye gị ihe ọbụla ị chọrọ uju na uju ise mba ekwubila ise ị hụrụ ọtị na ụda echi m n'ime ala obi m were obi m ọtị nye gị n'aka sị gị jide ịghọta ime ihe m chọrọ eziokwu m niile ihe ọbụla ị mepụrụ ọnụ gị kwuo aga m enye gị tupu mmiri ihe ishiri achọrọ m ịgwa otu ihe ahụ m chọrọ nwatakịrị nwa ọbara m dị ọkụ ọ chọrọ nwatakịrị nwaanyị mụ na ya ga-anọ ịghọtara tupu mmiri enye aga m alaiki ka m ikweghara ka eme ihe m gwara ụda ihe ọbụla ị chọrọ ka nwoke ezinụlọ Ngozi ọmụ ga-abịakwara ma nyekwa ezigbo uju ga-anụ ya Ngozi ga-anụ ya ịhụnanya ọṅụ ga-anụ ya mana ezi mmụọ ekwekwara ma ihe kwuru mana mmadụ ga-ahụ n'anya ebe a adịghị mma hapụ mmadụ ga-ahụ ya enwere onye ga-ahụ ya ịhụ nga enwere onye na-abịa nga tupu mmadụ abịa a na-akụ m n'ekwentị tupu ha abịa achọrọ m ka ụjọ tọọ ihe ga-eme ọda ị ga-ebutere m aka na ha aja
asma ha aja eji mmanụ Kongo na nwere ga ha aja ihe mere ụda ị ga-ebido ma ị ga-arụdo m aka na meke na-achọ ihe meke na-achọrọ m ihe laya na Kongo enweta isi eme enwe ụdị ụmụ ihe dị iche iche anyị na-eji eme na Kongo enwere ka ọnwa na-akpọ awụlolokomba nke ọzọ falipopo sitwa nke ọzọ voiture n'Igbo ihe ọ pụtara fontu na French ọ voiture ịghọtala fontu Igwe ganuka. Igwe ganuka. Ekwebiano. Wada tolu. Ngosi ka ngosi ke. Ona no ngosi. Wode mere eme. Ekwebiano. Onyu nusu no wanye ja hu se melaru. O melaru. Chichi. Magiwa kwa. Nwa jip to kwase obi. Magiwa. Ejoku mini. Ewe kwa he gbasam. O kwa egosi mu ka. O ya gosi. Oh. Yo tienes atashi. Voy a seguir mengere. O tienes atashi. Hey! Ana ma hun ntimo. Umekwe bia no. Umekwe. Gini mengere? Hey. O di mma na iberole. I mana batara m ebe a. Wee hu oke mbia. Ka ọ nọ n'elu nwa m. Wee na-ekweri nwa m. Hey, nwa m dị afọ 14. Onye ra afọ 14 bụrụ ihe niile n'obi. Mba ị na-asịkwa m na gị onwe gị afọ 14 maka onye ibu n'obi ka obi n'obi. Ọ gị mụrụ ya? Ajụ m gị. Ọ gị mụrụ ya? Mba, siri na ọ dị ọgwụ afọ. Tenko bụ ihu kwesịrị ikpuru gị nkata. Ihu na ọlala gị n'anya. Nkịta ọrara gị anya. Ọkụ gị ntị ma nwenwe. Ịhụ ndị a ọ nkata ka aja ọsọ gba nkata were megide m. Enwerekwe m mere nwe. Ahụrụ m ihe niile. Ọ bahụrụ igbu oge. Oh! Ihe ọnwụ nkata ọnụ kpara akpa ka ọ were megide m. Ọnwụ nkata ọnụ kpara ka ọ were megide m. Nkata gbukwe gị. Tenko bụ ihe ọlị laikiri kpọọ ya. Chema agwa gị iwe onye anya ukwu Tenko bụ. Onye oshi. Anyị tiri gị n'oche a. Buru n'ala obi anyị na anyị ga na-ata ọkụkọ, ata mkpi, ata ewu, ata ọkụkọ, ata ma ọgazi ma gịnị. Naanị ga-eburu ka ọ na-eri. Ị chọghị inye anyị oke ruru anyị. Cherekwa m agwa gị. Nwoke ọwụla badoro nwaanyị n'ike na-erube ihe eji eme achọla ya n'ala anya ma ọrụ m na ikpe ha na-aga anyị ghebe ọnụ oge kata gagba eze ihe niile mere ifunu ekwe niile ga-anụ ihe niile mere ekwe niile ga-anụ ya elebe ụmụaka juru uru ka echiwe nna anyị abịara nnọọ sị ka ahụ nnọọ ikpe ka ekpere nnọọ kpedo ya ekpedo maka na ya ma okpe hụ anyị ekwetere ekwe ga-ekwe ebe oke mkpi erụchiri ọrụ ga-eruchie ya ama mana o mehụkwa onye ịgba ihe m mina ga-ekwu enugo mana nna ka ị ga-emekwa n'ugbu a furu bede mgbe oge etehụ anya m ga-emefe ọnwụ mana kpachara anya gị agbakwula onye ọbụla na o mere ihe mena ga-ekwu mma mgbe ihe niile a ga-ebi ma mgbe ihe niile a ga-akwụsị mma m ha gburu ha ga-eru uju ya ha ga-ata nsị ha ga-ata ahụ a letara mma m ugbuo ya ihe agụ enye n'onwe gị nsogbu ihe ma wụ akpata kepa azụ chọrọ imego okwu ọnụ tupu ọ nwụọ soma nna ya na nna ya otu ihe m mara na awụ na ihe agwụ ga-eji kpara nwa aka otu enugo ngwa lama ka m lawa enugo kelecha ndụ ya ọ dị mma Anyama fukali ya life Lipanu tenko be wapaka Tenko Oyi jena Okwisi kongo
Isi Congo DRC Congo Take over Africa Hey! One Nna, eleghị fọcha were hụ n'ihi na anyị dọga ihe ruru anyị aka. Bịa, Tenkobo, ka m gwa gị nke bụ eziokwu. Ịnụ ihe Bob kwuru. Ihe anyị gwuga wee egwuregwu politiks. Egwu agbata eke. Ya ihe a na-agwa gị anyị dowere gị ebe a. Onwe ihe bịaranụ, ọnwụ na anaghị ebu bịa. Inye anyị keruru anyị ga-ewere ke gị. Ka udo were dị o. Biko, ọ gịnị ka ọ chọrọ? Kịta ka o mere ka mmadụ. Maka ikwuru okwu ka nwa agbaka. Ịhụ na ndị omisi mkpe mee ha ka ahụ anyị ha na-ahụrịta ya n'anya. Ka anyị na-enwe aṅụrị. Nna, ọzọ dị ka ndị ka ọnụọgụ ha. Pino pino. Pino pino. Anyị mepeghala ọnụ. Ha chụwa ike iji. A na-asa ike ijiji. Anyị ihe mere. Ọgwụla? Mba, ọgwụbe. Ihe ọzọ bụ na anyị chọrọ ala. Nye dịka ala abụọ ma ala atọ. Ndị ga nọ n'ebe a. Ọ ga-abara anyị uru. Mana anyị ga-enye gị aha ndị nwe ala ha ka anyị buba dị ala. Biko chere m ajọ ọnụ. Ọ ngịrị mere ọ ji chi napụ mmadụ ala ya n'ike. Nwa ahụ ịbadokwere. Elee ihe ijiri bado nwa. Ọ gbasakwara n'anyị. Ọ gbasara anyị. Nwa ahụ kwere ịnapụrụ m ike ịmara. Elekwere ka eji napụ ya. Naanị gị na-eri. A sị gị na ọ gbasaghị anyị. Ọ nweghị otu o si gbasa anyị. Ọ gbasaghị anyị. Tenkobo, ịhụ na ihe niile anyị kwuge onwe ka gbasara gị. Otu anyị si ekwuge. Nye anyị ka eruru anyị n'aka. Anwụchụla. Agwụla. Ọkwa bido n'ụma. Hai, nne, obi atọgbuo na anyị. Obi atọgbuo m, ọ tọgbuo m. Tenkobo, ngwara ka m bịa na o. Ịlawa ebe? Ị bịalawa ebe? Nwaanyị biko gwa m ihe ị chọrọ. Ihe nchọ. O nwebeghị ihe nchọ. M ga-abịaghachite. Gịnị? Mba biko ekwulu udo karịa ihe. Gee ntị ma gwa inwe anwachi nga apụ ọ ga-ekwu ihe ọ bụla ị chọrọ. Enwere ọzọ ị ga-enweta ha. Tenkobo, mmụọ ka ị na-etiri mkpu. Ọ mmụọ ka ị na-amaliri enu. Ekwukwere ka mmevọ gị n'obodo a. Ihe ntakịrị na ụda. Nwa egwuregwu ntakịrị na m gwusara iwe wuli iwe. Ọtụ isi eme. Abịa n'ime ahịa egwuregwu m gwusara nwa ụda wee egwuregwu Tenkobo. Ọrụ da ọnụ iwe wuli iwe maka ngịrịkwen. Biko chọọ m egwuregwu ahụ. Biko ka m bịa nawa. Ụmụ m. Nwa bịa biko nụ ka anyị nawa. Anyị na-echesi. Tekno ọ ga-adịzi o.
ihe agụrụle no o tere na ana like this big nda ebe na aga m ị na shaki kwa ba gacha ngwa ga Adenko enya ole hile agba speed Baran bio. Bigo eweliwo. Ele ko numba ba. Agwamo na anam acho me kwapụ nga. Ele ko numba ba ukwu. Enwetem shogwo na anam akwapụ. On jibutere m akpụ m ji ebu ngwongwo m. Ongere ka m ga-emere ọnụ. Nna, enko ngore nwa ya na. Ai bịara sị gị ma anyị jidetu nwa aja. Ebe iwurela ara n'otula. Ekige ụmụ nwaanyị. Ka anyị wụ ego ka anyị bịara. Anyị achọdịkwa ara n'otula. Ịbịara ka mpaya na ego. Isiokwu m niile. Ọ na ịbịara ngoda asị m na ịbịara ka m menwe ogbo. Ọ ga-ekwe m nghọta. Maka na lengole ogbo. Ị ga-ekwu ụka kwupụ ụka. Ị ga-eme break dance mana ekwupụ ụka ị ga-ekwuli ụka. Ịbịa ka m nye ọ na ego. Ana m ebi ego. Ana m enye ọ na ego, ọ na-bịa ka m nye ọ na ego. Ọ na-bịa ana m ebi ego. Tenko ko wankobo ka na-akpọ gị. Were kwa nwayọ. Onye anyị bịara nga ugbo. Anyị bịara ka inye anyị shaa ya nke anyị. Ka inye anyị na ma ọ wụ ụdị ya. A gịzi n'aka igwe ịgbakwa gị repọt. Ọ mmadụ dịrị agwọ si ọ gaa na ya ga lụọ ego. Anyị chọrọ shaa ike anyị ugbu a ekwekweliwe m na. Nna ị na-ekwudi m maka iwe. Lee ịmara otu ahụ isi mee Sharon anaghị efuo otule efuo. Shiri otu ahụ mee mụ na nwanne nwoke ịbanye na Central Bank bụ ute ego a gị ịkpọkpọ ihe kwanye nga anyị emisi akwa nga. Ọ chụrụ ịga Central Bank ga-ebute ego ngwa m ọ na otu ụka. Ịhụ Central Bank ihe na-ekwu okwu ya. Ndị mmụọ na-echegide ego nọ na Central Bank anaghị agha eze. Ndị mmụọ nọ na Central Bank erughị ọgụ 40. Adachi. Ashị ịtụrụ ashị. Ọwa ashị. Tenko ịtụrụ ashị. Ezigbo ashị. Ole ka wu ndị mmụọ nọ na Central Bank na ha rịa ha. Ebe Tenko bụ ekwuru m ekwu. Ịnụ na Central Bank a ga-eji ibu ego na Central Bank ichelachi ndị mmụọ nọdị a ichelachi ndị mmụọ nọ nga ahụ kwa ya ugbula ka o doro gị anya lee m agwa gị enwe mmụọ karịrị iyi agụ nọ nga awụ demons n'onwe ya ọwụ dem in fact ọwụ demonic attack 24 demons na iyi agụ gị na-ekwu 20 demons na Central Bank. Ma John. Ele onye chọrọ ịga. Ele ka ọnụ na gị so bịa le kparịkwa onwe gị. Chere mọla gị na aba mba ịmachi mfọ o nwere ike ịgbalaga anyị aga m ayọ ị ga-anọ nga che ya mee je nye m akpa gị. Ya were ọta ahụ nọrọ ebe chede ya ka mụ aga lọta. Tenko jide anya abụọ. Ma dọ na aka na ntị ihe ọ na-achọ ime ụda. Ndị mmụọ nọ na Central Bank anaghị agha eze. Ụzọ anọdụkwa nga ahụ. Tenko anyị ga-awụ ụzọ. Ọ ga-awụ ụzọ. Jide anya abụọ. Congolais, c'est pas les vous. C'est moi, c'est toi, c'est qui, c'est oui. Et nous avons dit, asa ha chọrọ ị ga-ebute ego na Central Bank. Agwala m ha ụzọ anọdụ nga ha sa ha ga-awụ ụzọ. Nga epụtara ike egwu nhapụ ha wara ka ewu ụzọ. O Abe! Hey! Ebe! Ikem. Nya akwụkwọ ase Central Bank. I look on the center of the road. Yeah, we
Tenkobo elufuola anyị. Tenkobo edufuola anyị o. Ị hụrụ Kelebo Kelebo na ka igwe ji anụ ihe niile o mere. Echi m gaa na ngaja na ka igwe. Eli igwe ị na-agbakwa ebe. Enwere igwe ịma. Ya bịala. Samalawa, ebi pa mi se. Dede. Samalawa. Ṣé kò tí jiná ni? Ẹ ṣe kí a fẹ́ jamala se. Kí ló happen guys? Kí ló happen? Ọ̀gbẹ́ni sọ̀rọ̀ kí ló ń ká lọ́lọ́ fún? Ọ̀yẹ́mìlà àchíjú kìkìlà àbá olóyè bàgà ebíkẹ̀ ilé bàgà hún Central Bank. Central Bank. Kí ló ń ṣe Arabi? Central Bank. Central Bank. Ní Ọ̀ṣun State yìí, Central Bank. Kò sí Central Bank lọ́ṣun State, kí ló ń ṣe àwọn ipò yìí? Wọ́n yẹn na àṣìtò. Central Bank ká àìlàjọ. Àní kò sí Central Bank ní Ọ̀ṣun State yìí. Ẹ lọ sí Ìbàdàn ẹ máa rà kí ló ń ṣe yín ná? Ẹ lọ sí Àbújá ẹ máa rí Central Bank níbẹ̀ kí ló ń ṣe àwọn ipò yìí ná? Kí lè wá gbé Ghana must go fún? Àbọ̀ ti jẹ yín. Wọ́n ti jẹ yín. Ẹ wá Central Bank kiri. Wọ́n ti jẹ yín run. Tí ti bàjẹ́. Bàjẹ́ pẹ́. Central Bank ọ̀nà. Tí ti bàjẹ́ wọ́n ti jẹ yín. Àwọn olórí burúkú. Súnṣẹ́ ẹ lọ sí ìjọ. Tenkobo edufuola anyị o. Elu tashala. Ịna-ajụ m otashala. Ịna-ajụ otasha achọdowe nwetagode ego afes. Onye sala gị si chụga ego. Elu sala. Achọgode ego anya ọ ga-efe efe ala. Tenko ole. Ibadan. Dede. Chimanga konyo shi okwan. Ọrụ konyo. Ina ji mo wuga, o mnaga bokwa ga hu konyo shi ahia. Ọ nga kono nyo no shino. Hey! Ka kare kwara m. Ai. Ka kwala anyị. Ani ta ụbọchị nke ikpeazụ. Ta ụbọchị ikpeazụ. Hey! Onye ukoro obi o. Hey! Ta chotu ku. Hey! Hey! Ke ge mu gwa. Eche m no we ba ko joro show. Ndị ọgwụ ego ndị oji ọbara egbu agbanchi m kono na-achọ kono ji m ọgwụ ego akwa ọkwala nnọ ekwe nga mpanye na akpa nga ekwe nga mpanye akpa bịa were na ya ndị ọjọọ nwanne na-eshi ebe a pụọ na ndị ọgwụ ego ebe ha jidere ha Ongiri ki yagiri mron. Nai, kotazikwa anyị. Ha. Ụmụaka abụọ ndị na-asị agari enoshi na. Ihe atụ iso onye izu ka n'onwe ha ịhụrụ. Na. Ọ na-eri eleshi kemgbe izu ka anọ. Ọ dị ọrụ hụrụ. Ihe ọ pụtara ọ na-eri dishe ngo buru ibu. Nna ya akọzikwala ihe ahụ, akọzikwala akụkọ ahụ ụdị akụkọ ahụ ọzọ. A na-eri gịnị? Nna anyị izu ụka abụọ gara aga dịka i nyere anyị
anyị eriela ihe ọbụla kpọrọ nshi rie ma nke isi onye dị mma mere rie ma nke ihe oshi onye na-adịrọ mma ị otu iji hụ dị anyị ugbu a arụ anyị duru m shiga nshi le na-edere esi nshi a na-emecha rikwazo izu ụka abụọ ọzọ ka ego nwee ike ịbịa nwee ike ibute na ego bute ya n'ike mana enwebe ihe mere nwanna ya enwebe nke anyị hụrụ ọ na-eriele shi izu ụka abụọ aga ọ na-erikwasa izu ụka abụọ ọzọ enwede ihe mere ihe ọ pụtara ụlọ na-akwụsị dị kpata ego nwoke achọ na anyị abịa ebe abịa egwuregwu akọkwala ihe ahụ akọ nna anyị ka m gwa gị abịakwa m ebe abịa egwuregwu akpasukwala m iwe bifo m eme gị ihe na-atụ aha anya na akpasukwala m iwe na ime m ihe m na-atụwada anya nna anyị hapụ dị ihe a hapụ anya dịrị atụ gị ụjọ kedu ihe bụ ihe a anya dịrị atụ ihe anọ nga ụjọ ihe ndị anọ nga anya dịrị atụ ụjọ ma ịchọga ego anyị nye anyị ugbu a ma ịchọga ego anyị nye anyị ego anyị ka udochia ma ọ ga-aga mega ihe ọkụ ihe anọ nga aga mega ya ọkụ ugbu a aga mega ihe ọkụ chọkwa ego anyị nye anyị ịga mega ebe ọkụ ihe agụ na nji ahụ ga-ebuzo ma ịga ọkụ ụda ihe agụ na nji ahụ ga-ama ịga n'ọkụ ụda ọ na-abụọ mba bọọnụ ga-anụ ga chọwa na onye ọnụ ga na-ayọrọ kama ọnụ ga-apụ ga chọọ ihe ọnụ ga-eme kpata ego ga na-achọta ochi pụta ego n'ike elu ihe na-eme ụmụachi ụda kama ị ga-aga ịchọ ihe ị ga-eme ji nwayọọ nwayọọ kpata ego ị na-achọta iche ebute ego n'ike ị na-achọ ọsụ yomyom ị chọrọ ọta gbọị gbọị ihe chọrọ ọsụ yomyom ndị iberibe Chineke apụ ọsọ nwaanyị biko kwụsị ihe na-emekwa m ihe ji maka ịga nga di m anwụọla di gị anwụọla ugbu a ndebe di m si na ọmụ ha bụrụ di m ha na-achọzi ịtụpụ m n'ụlọ chọrọkwa ọwa ụdị gị onwe onye bere chi mbụ sị m na m nye gị lọvụ Romeo ọmụ ha ele na-ebere akwa ọ nga igburu di gị tenko bụ elu ụtọ osimiri mụ ha bụrụ di m di m ji ahụ ya nara mgbe ọ kwesịrị ịtụ m mgbe dosibere na be m bịa ịgbagbu m gee ntị m agwa gị mgbe ị bịara nga echi mbụ sị m na m nye gị ịhụnanya Romeo m sị gị mba hapụ ịhụnanya Romeo gaa were ịhụnanya onye ọzọ eju sị na ọ ịhụnanya Romeo ka ị chọrọ m kwa elu kwa ala gị sị mba na ọ ịhụnanya Romeo ka ị chọrọ ịbịa ngoda na-ebe akwa ị mmadụ na Romeo dị iberibe Romeo nwatakịrị nwoke tozuru etozu tozu ihe ji nwoke eme ga nnọọ chewe nọ n'ụwa niile na nwere ihe ọ ga-eji maka ya anwụ ya wụ ihi nwaanyị ka o ji gaa nwụọ ịkọtalụ m ya ọfụma biko ịkọtalụ m ya ọfụma gaa nọrọ ala gee ntị m agwa gị lawa gaa gwa ndị nga dị gị na ọ nga igburu dị gị gaa gwa ha ihe na-emegbuole m na ụmụ agbọghọ m nwụrụ ntụresi m ji akpa ego m na-echu ụlọ onwe chai Sharon Chichi ihe awụ mma ewetara m ya iji bee unu uru hel shovel m were shovel na m akụkọrọ ya ntakịrị ala wuju unu poshi unu n'aja ma ọ bụrụ na unu agwaghị m onye tụwara unu ime taa mepee na ọnụ ugbu agwa na m onye tụwara unu ime n'obodo a mụ na-emepe ha ọnụ ihe m ga-eme unu n'ụwa ke Chichi Sharon eru mgbe ahụ yawara gị si ihe na-arịa gị wụ malaria anyị agachala ntụle pụta ya wụrụ ụda ịtụrụ ashị onye kwuru na atụrụ ashị mụnwa ụbọchị keta orejele mepọnụ gị Sharon Chichi ngwa Chichi ejila ka mepọnụ
Oh, Dede Bob. Bịa. Ọ dị ka ntị na nwa m ahụ. Isi Dede Bob mere gịnị? Ọ Bob ke mma ka ọ Bob ke m na mma gị? Oh, Bob nke mma. Chineke mere m bro. Bob. Erige nwa m. Bob. Hey! So bad again. Sharon! Ngwa mepọnụ. Onye tụra gị ke gị. Kegara ha ahụ. Oh, Sam, slicing. Sam. Bebe gị ka coconut wụsa gị. Mepọnụ gwa m tụra gị me. Mepọnụ megbu gị riri. Echere ka m gbuo gị. Mepọnụ. Oh, Gamos. Alefole. Ewa tala mi gulu. Gamos. Wosu kem. Kon kem na ma. Gamos. Ihe ji bịa kịta ọ bụ na ife luo m m nwere mma njeje gbuo ha jaja biko ele ndị na-ekwu maka ha Bob na Nwosu ị nwere ike ikwe na oke ya rara ala abụọ na-ata m na-ata ụmụ m ihe ikwuru da ikwure ka ọ na ikwuru ụka ka ọ na abụ mmiri n'ọnụ na-agwa gị ihe na-agwa gị ka o nwere ihe otu si ekwuo ya iche ị ma na ụmụ m na-abụ dị ime tenkobo Chichi na onwe osokwa dịrị ime gịnị ka ị na-akọ enwere m ụmụ one Chichi na Sharon dị ime ka m na-achọ ịgwa gị ndoki ya rara ala abụọ lere ụmụ m abụọ tụwa ime ịma ihe m ji maka ya bịa kịta ọ maka ajụjụ ahụ e jụrụ m mgbe mbụ kedu ihe m chọrọ kịta ka m bịara ka m gwa gị ihe m chọrọ maka ha ama m win m wee luzuo ademieme so ị mara ihe ị ga-eme kịta mee gịnị mmewe ya kịta achọrọ m imegwara ha Elicho ka mere ngoda Nwosu ị ga-apụta ka anyị gaa August meeting ya bụ ọbụ chere ma ha jicha n'onwe m chere mgbe ị mechiri meeting ga-apụtawa ụzọ agawakwala m agawakwala m chere ma ha ji ọnụ ụzọ m ịma ihe mere na Bob otu ụmụ nwaanyị milenium si eme na agha na-eme ihe rọsh anyị na-eji nnọọ nwayọ ị na-ahazi onwe anyị were nwaanyị na-ahazi onwe anyị na-aga ara ebe n'ochiche gịnị na-ebe ebe a anyị agawala August meeting ọnụ nwaanyị ụmụ nwoke wee ike nọrọ ala a na-agakwa n'August meeting na ọnwa Disemba bịa iwe onye isi ụmụ nwoke unu nọrọ n'ụlọ anyị agala August meeting ụmụ ọrụ gị ọrụ ihe mụ August meeting ụmụ mmụọ ga-enweta nnụ ọ ihe m kwuru Mami, Dede Bob na Dede Nwosu na-eme Dede bịa ọga kịta bịakwa ugbo aka ịgawa ịma ihe m ji maka ya bịa kịta ọ maka ajụjụ ahụ e jụrụ m mgbe mbụ kedu ihe m chọrọ
kịta ka m bịara ka m gwa gị ihe m chọrọ maka ha ama m win m wee luzuo ada eme ihe eme Kobo. Kobo. Ele em que consequência? Kobo. Não, que dinheiro? I'm abia. It is in Abia. Go. Hungry get a man. Eh? They don't want you. I didn't know him. Zusing up your sister. Okay, we got it. You can't remember. We got him. What man you? I don't know hungry. No, you got him. Gano. Chinga Zuzu Blossos of Kwanganya. No, good Alemania. I'm making a line. No, good. I hear me. I have a boaty. Yeah? Oh, in our woman. You want you? Ahwa ya wo nna onye ganuchi anya gị agbara m ga-agbadu oge ọdụ shege gbachara anya nga ụmụnne papa gị nọ bet ị geghị ọdụ m dọrọ gị ugbu ịhụ na akpa ihe shererere ọ kpala gị ị na-achịkwa m ụda ahụ na ihe agụ ahụrụ onye ha chọrọ gbam sa lido m kwen ka ọrụ n'ihe m ji aka enwere ike iwere
you.